Onuma, onye mee nke ọma, ebulie ya elu, tie ihe nke oji na-aga n'ihu. Biko ka anyị gbakọ kịta wee bele n'Eze-Ana. Eze-Ana ga-adị. Eze-Ana Ugochi tubelu. Nwoke ọma na oraifite, ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị, ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye malije eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye malije eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu tempụl, ọ ya adị. Maka na eziokwu anwa chacha, ndị okenye ga-adị. Front and back, ndị oche ga-adị. Front and back, fọdụsị kala aka ụgọdụ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ, mepekwa chọọchị fa, obodo ụka bịakwa. Mana Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si na ọma mgbe ọdịnala ọmanwụ chacha. Oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa gị ume, ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, abịakwa m n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba, nke ọ bụ m nwa m Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya. Asị m na ụbọchị taata bụ Orie ga-eritere anyị ihe ọma ma ripụrụ anyị ihe ọjọọ. Asị m na akakaka ya ama anyị na jijiji ya ama anyị. Asị m echeche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya. Asị na ife ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụoro anyị obe kụwa were anya ha wee fụ. Agwọ ka ọ gbọrụ mmụọ na mmụọ niile dị niile na-eri oke n'ụbọchị taa. Na-anyị ụnụ na-asị ụnụ onye ọbụla sị ka o mewe nwa afọ Igbo ọbụla na ọ karịrị ya, mebe na onye anọ karịrị ya. Ise n'ụbọchị tata abịakwa n'oge awa nke eziokwu maka ndị ọpụta abụ izi ha na-afụ m na soshal midia. Afọ mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. Echiri m ọzọ Eze-Ana. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi nụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. Ọkwa gee ntị n'ọkwa dị oke mkpa bifo anyị gaba na isiokwu anyị ji bịa taa. Kedu isiokwu anyị ji bịa? Isiokwu anyị ji bịa taata bụ ihe niile ị kwesịrị ime ịma gbasalụ ndị mmiri na ihe ị kwesịrị ime bifo ị na-arụ ọrụ mmụọ ndị ọzọ dị iche iche ka o wee gaziere gị. Maka na ada ụka ibe na-agụ akwa mgbe ụfọdụ what you don't know is only a mystery to you. And ihe kpatara na ụfọdụ ihe ị na-eme na ị na-emetụ ya na ị na-enweta ezigbota ụsa gbasara effort gị bụ maka na ya not doing the right thing. Meseji a ama eto ogologo nnukwu mana ige ntị ga-amụta a life changing something today.
bifo anyị gaba n'iru echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Mee a na-aga n'iru na-ebido echi niile bụ 6th. So ọ bụrụ na ị chọrọ ịka chọrọ isonye na aja ị nwere only today if forward ya 3 prayer request then mee token donation to the account number. Ịchaghachi m na WhatsApp ka m gwazie gị other details I need from you. My WhatsApp number bụ 08057837672. I repeat 08057837672. Then ọkwa ọzọ dị mkpa bụ ọ bụrụ na ị na-arụ na Go TV, Multi Choice, Iroko TV or any other television stations and they want to be showing our movies in your channel, please chat me on WhatsApp. Nke ọzọ ana m ayọ gị ịnerecha vidiyo anyị metụ aka na share button maka na ọ bụrụ na mmadụ si n'aka gị wee nweta ozi ọma nke bụ eziokwu na ị ga-eketa oke na ngọzi nke onye ahụ nwetara. Ya bụ ihe anyị ana m ayọ ka ị na-emetụ aka na share button. Asị m na ọ ga-adịrị gị mma mgbe ị na-eme nke a. Then nke ọzọ ozi dị mkpa bụ ọ bụrụ na ị chọrọ ka ị na-awọchi our Nollywood movies, yes, our ordinary Nollywood movies, jee na my YouTube channel Ugochi Tubelu Movie Productions. Ebe a ka ị ga-awọchi our movies. Yes, anyị nwere lots of movies there. We change ya kụziri gị ihe na ndụ a. Ka nkwụsị ebe a ka anyị gaba n'iru n'isiokwu anyị ji wee bịa n'ụbọchị tata. Kedu isiokwu nji wee bịa? Ihe batara nji wee were isiokwu a bịa na ndị mmadụ ajụkarịa na ajụjụ. Ọ dịkwa na yesterday ajụjụ ndị mmadụ na-ajụ m more about ndị mmiri, and akụzigo m ihe gbasara ndị mmiri enough. Mana ọ masịrị mmụọ n'ọkụ ya ka m akụzi n'ụtụtụ taa kwa again. Enwere reason eji sị m bịa ka m kọwarịa ndị mmadụ ka o doo ha anya. Ndị ma nkụzi m mana nna ala ka ịkọwa ihe n'ododo anya n'ozuzu oke ya. Gwa gee ntị ma gee ntị nke ọma. Ndị mmiri abụrụ ihe unu na-eche na ha bụ. Ndị mmiri abụrụ ndị obi ọjọọ. Ndị mmiri abụrụ ndị na-agbachiri mmadụ ụzọ. Ndị mmiri bụ ya spiritual associates, bụ ndị otu gị, ndị ọrụ ha bụ inyere gị aka ka ị wee pụta ihe na ndụ a wee achieve ya earthly purpose. Ọ na that category ka ha fall. Gbara ha ndị mmiri gị, ndị otu gị, ndị iyi ụwa gị, ndị ọgbanje gị, ndị a niile bụ ya secondary partners. Ka ntị ihe na ụdị aka iwe ghọta ihe na-ekwu. Ka m gwa gị problem ndị mmadụ na-enwe. Ndị mmadụ na-eme ọtọ n'ọdị iche iche. Ha mesizi ọtọ n'ọdị iche iche ewere ebo ndị mmiri. Ọ bụrụ na ghọtara etu ndị mmiri si wee jupụta n'obi ọma na obi ebere. Ihe ndị mmiri chọrọ wụ pure heart. Ndị mmiri na-ekwe mmadụ abụ like represented the primordial purity. You understand? So ihe ndị mmiri chọrọ wụ chastity and purity. Ọ ihe a chọrọ. That is why their main color remains white. Yes. Even in the ụka Rome, mgbe ha na-achọ ka ha kọwaa queen, then ha ya agwakwa gị na ọ bụ eze nwaanyị ka ọ bụ. Ọ bụrụ nke ka m chọrọ ịkọwa maka ya, mana ihe na-achọ ịkọwalụ gị bụ ndị mmiri represent purity, maka na mmiri ka eji asapụ ihe lụrụ unyi ka ọ dị ọcha. So everything about water is purity. So because you chocolate prefer anything other than you must use water. So in na check one again na ndị mmiri dịrị onwe ha iche. Ndị mmiri na ọrụ ha dịrị onwe ha iche. Mana ọtụtụ ndị mmadụ na-ewere ignorant knowledge wee na approach ndị mmiri. Ọtụtụ ndị mmadụ nwere ike na-enwe ochu dị ya na-agbụ ya. Business ya anaghị aga, marriage ya anaghị aga. Mfadụ nwere ihe o tiri aka na-aga n'obodo ndị mmiri. Mana chefuo n'ọkpara nkụ ahụ siri ngwere bịara ya ọrụ.
nke bụ eziokwu ka m na-achọ ịgwa gị ụfọdụ ụmụ nwaanyị let's say 50% of single ladies ejụọ ha gịnị mere na ha nụrụ di a ga-ebo ya ndị mmiri mana sista gee ntị agwa gị ka ntọ omeghe n'ihu ụfọdụ ihe mere na ihe nụrụ di bụ ajọ omume yes ihe mere na ụfọdụ mere ihe mere na nụrụ di bụ ajọ omume ịghọtara ya then 50% of ladies anụrụ di bụ ajọ omume dị responsible then the other 50 nwere other responsible things nwere ike dị involved ụfọdụ nwere ike ọ bụrụ iyi ụwa ha na ha ma nụdị ọ bụrụ onye nwaanyị nwere ya nụdị ndị nke ọzọ nwere ike ọ bụrụ nọ ndị osi na their calling ndị nke ọzọ nwere ike ọ bụrụ nọ ndị enwere other forces dị responsible including their family roots upbringing and rest of them dị responsible for other 50 unu ebozi n'ihe niile unu asị nọ ndị mmiri na-eme siste ọ bụrụ ndị mmiri na-eme gị siste ka ngwa ihe na-eme gị bụ n'iwu lesbian ịghọtara ya ihe dị responsible na ịnụrụ di bụ n'ụtụ na-agba gị nwụ ichefuola na ikere ime nwụgboro na imegoro abọshọn nwere idea yes brother ihe bụ agbachiri gị ụzọ abụrụ ndị mmiri ime ugboro na ijego nwaanyị ego ka o jekee ime ee brother ime ugboro na ijego tinye aka na homo iwugo brother ịma na mgbe ụfọdụ bụ nwunye mmadụ ị na-ejekwu dị responsible ịma na imego mpụ na ọtọrọ dị iche iche ya ege brother ịma ka isi eme ụmụazị abuse yes ọntụsị na ha na-abata na rum gị na-egotara ha biskit na chingom ihe ndị a niile na ndị mkpọba ya bụ achị ga-eji chi ga-abụ ihe ndị a butere ụtụ n'ụzọ gị mana ọ dị unfortunate ọ na-agbawa obi na ọtụtụ ndị mmadụ ọ bụta ọsịghị ndị mmiri ndị mmiri ya anyị jee ebe nwasị ya ndị mmiri ya jee na pasọ nwasị ya ndị mmiri jee ụlọ ekpere asị ya ndị mmiri na-abịakwara afọ asị ya ndị mmiri brọda ọ bụrụ ọsọ ndị mmiri ka eziri gị n'ozi mana ihe ị chọrọ ịnụ ọ na-agba ezicha agha ozi ị digest ya nke ị chọrọ ịwụ na-afụta ndị mmiri na ndị obi ka ndị obi agba ọ bụrụ ya nwa brọda ụchụ dị n'ụzọ gị agwara maka ya na alụ dị n'ụzọ gị imere ihe gbasara ya ihe gbasara gị ala na ọwụ tichi gị imeri ya dada ajọ omume ahụ ị na-ebi na ajọ ndụ a alụ anyị biri in the past nyanwa dị responsible nyanwa atratara akara ogheri n'uke nyanwa atratara amoosu n'ụzọ gị have you done anything about it to clear that your path ịmụrụ na n'ọkpara ụgwọ ahụ si ngwere bịara ya ọlụ na ajọ omume ndị imelụ attracta negative energy they flooded your path in fact your spiritual vibration are corrupt your spiritual aura adịgo corrupt and o nwere ihe a ga-eme na-abụrụ na ebu ụzọ wụcha gị ịghọtara ya yes ị ma hapụ isi gwabara ike ajụ mana iziri gị ozi niile ije pinpoint ndị mmiri ebe a na nke onye white government ọchịchị ma onye spiritualist ma onye adịbe ọrụ mmiri ịmụrụ na ọ bụrụ na mmadụ amaghị ebe ọ na-eje ojebe ịhapụ isi gwawara ike ajụ mmeghere ka ị na-eme ịghọtara ya a ga-akparịrị na ana wee kpa na ọfọ ịma na ana ịkpa na ọfọ ya akpa chi gị gbakụdoro gị azụ onye akpatara ụfọdụ ihe na-eme gị na-ebo ndị mmiri I can tell you na some of the things ị na-pass through abụrụ ndị mmiri dị responsible so ihe ị ga-emegoro uwe buru ụzọ ije kpụọ alụ saa ụchụ dị n'ụzọ gị kwezie nkwa ije n'ihu a na ọdịnala abụrụ ebe a na-abụrụ confession fada nna gọzie ebe emego m njọ ejide nwunye mmadụ akwado m iko ezuru m oshi ugboro 5 nwa naanị eluigwe ugboro 10 ekere mmari ugboro 10 jee mọdụ mas ugboro 3 omee aka etu o mechaa ọkụọrụ gị aka ibinie ịmanye elu na ya na-agba adịghị mmehie onye gwara echekigoro obi na-apị mbazụ nwunye mmadụ ihe eje dine ịma ọ na-eriri gị eri ị na-aghọrị onwe gị ịghọtara ya ihe m na-achọ ịgwa gị bụ na ị ga-ekwegoro nkwara ihe ndị ọjọọ n'ime etizi aka na ya ị ga-ebidogoro ebe a igbo show remorse mekọpa imechazie that one i wee bidozie bibe ndụ dị mmanụ so obe good seed ka chi ga-anwa dati ya gaide na njele agbakụdara azụ o chigharịa gị ihu maka na chi onye adịghị n'izu isi na chi ya wụọ ịma ihe omine if your chi does not support ụta na arụ mmụọ a na-agba gị you will live long and grow gray hair so chi gị gbakụdoro gị azụ ị na-ebo ndị mmiri ibozi na ndị mmiri ihe ị na-eme ebo maka mpịawa azụ so ọ ndị ihe ebugoro ụzọ jee saa chụkpụọ alụ dị n'ụzọ gị klin onwe gị ka gị na chi gị dị na mma ka chi gị agbakụdoro gị azụ wee che gị ihu
then imezicha nke anwa iwe je na wụchapụ akara oghere na amaosu ihe anyị imere atratụ na onwe gị ndụ ọjọọ gị. Ọ ihe ndị a butere negative vibes around you. Ndị a niile iwipụcha out, then iwe jezie lụọ ọrụ mmiri. Ọrụ mmiri should even be at the last, settling your spiritual forces, because that's secondary. Ya chi onye ụwa bụ the third eyes, that is it, the closest being to you. Ndị ụka kpọrọ ya guardian angel, some spiritual other groups kpọrọ ya your spiritual force or your spiritual guide, whatever name kpọrọ ya. The most important thing bụ na onye ma bụ the greatest force, not between you and the other spiritual world. Ịghọtara ya? Nke ọzọzie bụ ụfọdụ n'ime ụnụ maka na eriri ụnụ eri ụlọ ntị nkụzi chee echiche mee ihe sọrọ ije na nke onye amara arụ ọrụ mmiri o ruo ebe ahụ kpọrọ uje gbuo ọbara na-awụsa na ahụ. Ịmụ na ndị mmiri na-asọ mpịtọ iche na mmiri ebe arụsị. Mgbe ọnwụ na ije na-egbuso ọbara na mmiri, arụsị ka ị na-ehibe. Arụsị na ọrụ arụsị riri onwe ya iche, ọ bụrụ ọrụ mmiri atọ. Ọ bụrụ na o nwere arụsị nwere mmiri, maybe arụsị nọ very close to the stream, o nwere like kwasị njelu Ezuagụ, ebe a krokodil nọ. Iruo n'Ezu Agụrụ, o nwere arụsị n'ebe a na-akpọ Ogbuefi. Arụsị a ka ejegoje gbuoro anụ, igbuchara ya anụ iwe gbadara na mmiri. Nke a dị onwe ya iche. Arụsị ọ bụrụgoro arụsị ikwu nne m Ogwugwu ụzọ olu, arụsị dị ike na mmiri. Arụsị nwere mmiri ka ọ bụ ije gbuoro ya anụ, ịgbadaje na mmiri je chụọ aja. Mgbe niile ị na-ada watch the Indians na ndị Israel na-ada achụwa aja na mmiri, ị na-afụ ebe ha na-egbu ya ọkụ na-eme ihe unu na-eme. You live them alive. If you go to Ezu Agụrụ, tụnye krokodil ya na ebe a na-eche gị na-atụwata ha detere etu ahụ ofisi Onyx. Ịghọtara ya? So ị na-eduru ije buso ọbara dị a. Ọ bụrụ na iwu dibịa, ihe enwu ụlọ ọrụ ebe ị na-egburu ndị mmiri anụ dị separate from ebe ị doziri ndị mmiri ọnọdụ n'ime ụlọ ọrụ gị. Ebe a ka ị ga-eje eje na-egburu ha anụ. Na ọ bụrụ ije gbunye n'ime mmiri, no is no. Ihe niile na-asọ n'ihe dị responsible why ọrụ mmiri ji wee ghara ịga. Nke ọzọ bụ na ibu a na-akwa ịkpọrọ the right thing, and ịmọrọ ka ihe esi wee purify ya onwe wee nọ n'ọnọdụ dị mma. Ịmọrọ kwa na o nwere ụfọdụ ụfọdụ ejiri ejekwu ndị mmiri. Ịmọrọ na o nwere ọnọdụ a na-anọ wee kwado onwe gị ife ijekwu ndị mmiri. Ọ ihe ndị a niile bụ ihe dị responsible why ọrụ mmiri ji wee felụ. Ịghọtara ya? So what am I saying? Ihe m na-achịkọwalụ gị bụ na ị ga-agba mbọ gị na ndị mmiri gị adị n'udo. Ndị mmiri na-asọ mpịtọ. Ọ bụrụ na ịbụ nwaanyị, kwụsị isi na John banye na Ifeanyị, si na Ifeanyị banye na Solomon, si na Solomon banye na Onyedika. You are confusing yourself. Yes, eburu nwoke the same thing. Isi na ife na ife yiwa banye na Ifeọma, si na Ifeọma banye na Nkiruka. It will jeopardize your chances. Echi na ndị mmiri na-eme gị. Ịghọtara ya? Ndị mmiri na-asọ mpịtọ. Ọ bụrụ for any reason na onye abụ ya fiancé, no relationship that will lead to marriage, let ya ndị mmiri know your intention towards her. Yes, for any reason. Ọ bụrụ na emechaziri o wee bụrụzie na anọ mụtaziri ọzọ, maka na onye gụrụ egwu Oliver sị na agbata gụọ egwu m amụghara m egwu ọzọ, egwu ọma. Ọ bụrụ na o nweziri ka o si ghara ịdaba, o nweziri agwa o wepụtara ọgwọwa ọkụrọzi, gwakwa ndị otu si ya na onye dị-etu a na ọ bụ ozugbo gị na ya nakwa ihe dị-etu ome nakwa ihe dị-etu ome, therefore n'igbo go on. Ịghọtara ya? You close that chapter ka another door wee open. Mana ọ bụrụ ị na-eri ji na-alụ mbacha anya na-eri at the same time and you are confusing your spiritual vibration. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ, send alụ message na WhatsApp 08057837672. Mana ana m ayọ gị metụ aka na share button ka ikwu gị na ibe gị wee nwee ike n'ozi ọma nke anyị ji wee bịa n'ụbọchị taa. Ana m agwa nke bụ eziokwu. Ndị mmiri bụ ndị obiọma. Make sure that your heart is pure maka ọdịmma gị. Na-akpọzie ndị enyi m na ndị niile na-esonyere anyị n'Ugochi na temple, na-emetụ aka na share button, na-share our messages to your friends and well-wishers. By so doing, do you know that single act of love by sharing is enough to liberate you? Did you know? Yes. Man will be able to share those good messages. If on a message we're liberating one, yes. Share, but talk on a share button. Can friends and well wishers say, well, no here can. It will not cost you anything. Rather, it's an act of love to save a soul. Can you see about?
ọ bụrụ na ị chọrọ isonyekwara anyị n'oge awa nke eziokwu, lụtakwa na anyị na-anọ n'oge awa nke eziokwu ụtụtụ ọbụla, oge anyị agbasa ya bụ ozi ọma. Aka m bụkwa onye nke Ogbuefi Eze-Ana Ugochi Tubelu. Ọ bụrụ na ị chọrọ ka anyị gbaala gị afa miri emi ma ọ rụọrụ ọrụ mmụọ ọbụla, send ya na message na WhatsApp 08057837672. Distance is not a barrier n'afọ anyị na-agba ma ọ bụ n'ọrụ mmụọ anyị na-alụ. Ya gazie, daalụ. Okay, I don't know.